A sị na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ihe ọ pụtara bụ na ọnwụ na-ejikọta ofu obi wee mee ihe, ọ na-amịta mkpụrụ. Agadi nwaanyị anaghị aka nka na-egwu ọnwa agba. Ihe ọ pụtara bụ ihe ọbụla nke nọgụ n'ime bụ ihe ị na-emeta ọfụma. Ọgwụ dị na ịka nka na ị ga-emekwa ya ọfụma ọfụma, ndị mmadụ amara. Nwanne Koroche si na ugwu mụta eje agbaji ukwu, ya mụta eje keta ezu ike. Ihe ọ pụtara bụ ihe ọbụla nke ị na-eme n'ụwa bụ were obi umeala, wee na-esi ike were obi umeala, ọha adịkwa mma were obi umeala, maka na onye nwe ndidi ori azụ ukpo. Ndụmọdụ m na-enye ndị na-akwado ịbata iso anyị na-eme ihe onyonyo, ejije ihe onyonyo pụọ, tupu ị na-abata, achọrọ m ka ị jụọ onwe gị ajụjụ. Tụlekele n'obi gị ma ife ị na-achọ ịbata ya wụ ife ọ dị gị n'ime, maka ọtụtụ ndị na-abata n'ime ka ha bịa nwee obi aṅụrị, ka ụwa fụta ha na ha sokwa na-eme ihe onyonyo, mana ya wụ ihe ejije anọ ha n'ime, ọ dị n'ọbara. Site eri mgbe m pere mpe, mgbe m dị na nwata, ka ya wụ ihe dị m n'ọbara na-akwa m, m na-arara ụra, m na-arụ ọrụ ebe m na-eme ya wụ ihe. Ụdị ihe a wụ ihe ya na-afụta onwe gị, i wee gbaa mbọ bịa ka mmadụ dị ka anyị nwa wee kụziere gị ka esi eme ya wụ ihe, wee wepụtakwa iro gị ka isokwara anyị na-eme ya wụ ihe. Mana ọ bụrụ na ị chekiri n'ime onwe gị, ọnwụ na ọ dọrọ gị n'ọbara, wepụga aka gị ebe ahụ, ya wụ ife awụrụ akara aka gị, jee mee maka ekere ọrụ eke, jee mee nke ya wụ akara aka gị. Ọhaneze ndị Igbo, ekene m unu. Afa m bụ Eze Onyekachukwu Blessed. Na-ekirinụ Isi Mbido.